ahụ Kristi bụ nsọ mma bịakwutere m, ọbara Kristi ga-eji gbapụta m. Ọ bụ sọ ndị na-eburu njọ n'obi bụ ndị nwere ike ịnata ya n'obi aṅụrị. Ahụ Kristi bụ nsọ mma bịakwutere m, ọbara Kristi ga-eji gbapụta m. Ndị niile natara Jesu n'obi ma ha bụkwa nchegbu n'obi dakwara iwu. Ahụ Kristi bụ nsọ mma bịakwutere